mana ka onye anụnwa ka ị na-agbala onye a afa ịchọpụta na onye enwerekwa ego 1 2 ịjụ anya si ya kedu ka your financial status dị ọ sị na o nwere ego onwe na ego nke onwe bụ just 100,000 dị na akaụntụ ya even na ụmụ ya na-achụwa n'ụgwọ akwụkwọ last week even na ụgwọ ụlọ ya na-emega spy ọ na-achọ ebe ọ ya esi weta ego ka ọ wee kwụọ ụgwọ ụlọ kwụọrọ ụmụ ya ụgwọ akwụkwọ mana ọ dị ready iweta ego da 100,000 fọn ka a wee lụọ ọrụ ya ọrụ. Ebelivele m na that one na ị ya arapụ ụmụazị achụ n'ụgwọ akwụkwọ ya ihe ewelu 30,000 ma 50,000 n'ime 100,000 kwụgodo ụgwọ akwụkwọ kaba na-eje skuul ma ọ kwụọ ụgwọ ụlọ emechufuga ya na kọmpaụnd ị rapụgodo ụgwọ ụlọ ị ya akwụ bịa sị m kredo na ịbịa lụọ ọrụ. Nweta ihe mma apịaghị aghara adị mma go and send those children to school. Ị na-achọ ọrụ ya alụ ọrụ ịlụlọ si nso ụwa kịta ka ị chọrọ ịlụ ya. Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu asị m ebe onye nọ na-anụ unu m ụtụtụ ọma efifie ọma uhuruchi ọma mgbe ọbụla iji nene vidiyo asị m ihe ọma meele gị ihe ọma meele nwoke meele nwaanyị ndụ azụ na bụ ya bụkwanụ ndụ mmiri biko nụ o nwere vidiyo mfụ dị oke mkpa na ka nwoke anụ nwere ihe okwu ọ sị na ihe ha na-abịa ka agbalị gị afa sị na ihe eji your last card lụọ ọrụ na he is not in support of it nsị nna ebe ọbụla ị nọ ogologo ndụ na ahụ isi ike ọkwa ma mkpọ gị ajụ ihe ama mme gị onye ọbụla lụrụ gị ajụ ihe ewe isi ya wee bulu ọ na-aha si wee gbaa nkata ahụ ha ejikwa isi ha wee bulu maka na ụdị ndị gị ka anyị na-achọ ọ bụghị ndị dị afta gị weta ha ma njikwa gụ na ụmụazị gị elie nenu ọkwụ ihe okwu si na ihe ha bịa ka agbaala gị afa weta school fee ịma na ụmụazị gị achụgo hụrụ ụgwọ akwụkwọ you don't have the money ị na-eji ibi ego ịgbachazi afọ ije biwe ego mee nke a if you use that money chọọ eji egba afa jeje bara onwe gị uru first tupu amara ihe ọzọ anyị eme nenekene na eziokwu bụ ndụ vidiyo anụ nwekwa unu fọ ọnwụ unu nwoke igwe kredo arọbụnagụ nwanri aka ji ọfọ ike nga agụ nkwọ ọmụnwa na-ekwu biko ọ bụrụ na ị nweta dis meseji welie zọọlụ m mmadụ welie zọọlụ m ezinụlọ welie zọọlụ m mkpụrụ obi onye na-ana tụsaalụ m dis meseji biko ayịyọ ka nna ayọ unu tụsaalụ m dis meseji na ọ dị very very important ilisten to this message ọ bụ na ife ịnụ ya kwesịrị na onye ọzọ ya anụ ya tụsaalụ m this message ọ bụrụ ọsọ nwaanyị gba ọtọ ka a na-eshare video tụsaalụ m this message to save a soul. O nwere onye na-akwụ m ụgwọ all those things m na-abịa ekwu mana ana m ekwu to save somebody from making a terrible mistake. Kedu ibe m chọrọ ikwu maka ya? Ọ na-awụ nnọrọ mmadụ achatị ya mkpọ m na ọchị ịgba afa ka ọ mara iwe na-eme na ndụ ya o weta afịa agbabali ya afa gbachaa afa wee chọpụta ihe na-eme na ndụ ya wee gwa ya solution. Ọ sị kedu ibe a ya eme ka ibe a wee dị mma ikekwa ọwụrụ ọrụ mmiri ikekwa ọwụrụ ịkpụ ọrụ akwụ ikekwa ọwụrụ ịkpụ alụ ikekwa ọwụrụ inyechi nri ma ime iwe agwụ ma ime ichite ma ịdọtụ arọbụnagụ ka ya emela onye a ka ihe na-eme ya dị mma mana ka onye anụnwa ka ị na-agbala onye a afa ịchọpụta na onye enwerekwa ego 1 2 ịjụ anya si ya kedu ka your financial status dị ọ sị na o nwere ego onwe na ego nke onwe bụ just 100,000 dị na akaụntụ ya even na ụmụ ya na-achụwa n'ụgwọ akwụkwọ last week even na ụgwọ ụlọ ya na-emega spy ọ na-achọ ebe ọ ya esi weta ego ka ọ wee kwụọ ụgwọ ụlọ kwụọrọ ụmụ ya ụgwọ akwụkwọ mana ọ dị ready iweta ego da 100,000 fọn ka a wee lụọ ọrụ ya ọrụ. Ebelivele m na that one na ị ya arapụ ụmụazị achụ n'ụgwọ akwụkwọ ya ihe ewelu 30,000 ma 50,000 n'ime 100,000 kwụgodo ụgwọ akwụkwọ kaba na-eje skuul ma ọ kwụọ ụgwọ ụlọ emechufuga ya na kọmpaụnd ị rapụgodo ụgwọ ụlọ ị ya akwụ bịa sị m kredo na ịbịa lụọ ọrụ. Nweta ihe mma apịaghị aghara adị mma go and send those children to school. Ị na-achọ ọrụ ya alụ ọrụ ịlụlọ si nso ụwa kịta ka ị chọrọ ịlụ ya anyị iburu si nso ụwa kịta ka ị chọrọ ibie nkụ dachila ezi
igbulesi nso ụwa kịta anụnwa ọka go na njọ ka ị chọrọ ịlụ ya and ọnya na-eme pressure dịzịa too much ihe bidoche yara eje chọrọ ihe emie ka ọ dị mma ma onwe ihe mee na ndụ ịma na ọ gaziri ọfụma yara eje chọrọ ihe emie mgbe ọ gbajuru dọrụ ịchọwa dibịa ịchọwa aka ji ọfọ chọwa ndị ọdịnala ihe ekonuko. I am not part of those people ya ụwa pụtara asịghị gị weta ego ka alụwa ọrụ. My brother, ihe ebugodo ụzọ je kwụọ ụgwọ ụlọ ka ụmụ ifu ebe na-alalụ ka gị nwa na onwe ifu ebe ị na-alalụ. Many people will bear me witness mgbachala ya afa notice na keke ma ọ na nwere ego ụgwọ na awụta yi nwoke m jegodo kwụọ ụgwọ ụlọ yara n'obodo oyibo ikwuba ụgwọ ụlọ ị na-achọ ka ị were ego nke ị nwere nwe jeje lụwa ọrụ edroshọ ma ọ ya agakwa welunu nwee m ike ịkọwata ka ụfọdụ ndị si erizine ya ka you na allow these things these things kwesịrị na-ejelu unu ozi ọwụrụ banwa na control unu. Why? Nya nwere ike ịgwanwu chi ya kpọọ ọkụ meri na nọọsụ 100,000 dị na akaụntụ and ụmụ achụgba n'ụgwọ akwụkwọ ụgwọ ụlọ ya emega spa ego nni ya dịrọ. ị nwere ike gị na ya ịkpọ ọnya gị na ya nọrọ ana ịkpa agwụ ya na eke osi dị nyanwa makwu kwuo ekwu na-ekwula ekwu mere ọnụ ka ejikọ ụwa onye ka eji wee sị n'ọnụ dibịa ka ọ na-ele ọ nala ele n'ọnụ ofe ka o lee n'ọnụ ofe ka ọ wụlụ aja mbele gị nwa dị adị ịkpọ chi ya ma ọkpọ ndị mmiri ya sịba na-ekwe ka o si dị unu amago ka o si dị weta na ego anyị eji lụrụ ụlọ ọrụ and ị na-eme dị sure na that money adịrọ. You cannot go and use your last card jeje chọba dibịa na eze nwaanyị ya alụrụ ọrụ mmiri ma ọ lụọ ọrụ ọ na-enye chi nri. Echem na asị na mmụọ wetara ego ka a na-akụrụ gbamgbam nke wetara ego mmiri amagbu onye ịdị very broke o nwere ebe ifulu ego emekọtazi ije biwe ego ma ije chọwa property iyele ma ụmụ ha nọlụzi out from school na ị na-alụ ọrụ mmiri. Adịrọ m in support of that biko. Ibe njikwuo na m adịrọ in support of that bụ na gịnị problem ahụ ị na-enwe nwee ike otego obido ị notisiri n'oge because na ịdị carried away ego ka dị ị na-eme party a na-agbalala banko ego ka dị mana ka chekizie mgbe ego a ịgbagide ga alaba nkọ gbafucha ego niile oluzi oge anyị akwụrụ ụmụazụ ụgwọ akwụkwọ wee chọwa ọrụ mmiri ya alụ ka ego wee mee majik wee batali. I am against it. First thing first and the most important thing na one na ụmụ ya rapụ out of school achọwa n'ụgwọ akwụkwọ from na achụ nwatakịrị n'ụgwọ akwụkwọ nọba nkịtị n'ụlọ. I don't mind is the devil workshop. We don't know what it means. Na achụrụ nwa ya n'ụgwọ akwụkwọ ị mara ihe o mean ị mara naanị important thing you need is solve na ụgwọ ụlọ ya emega spy ị mara naanị important thing you need go dey solve before ị chọwa ọrụ otu mmiri ndị otu nyeweghị nsogbu elu mgbe ịwa nyebe isi gị before ndị otu apịawawa gị azụ ma ndị ichie ma ọchị ya apịawawa gị azụ ma onye ụwa ya apịawawa gị azụ nke na okwu ezi odidi ba ya enye signal ha ga-enyego signal for many times mana because na nya extravagant life na-atọ ya ụtọ you didn't get to complete your mission. You didn't get to notice na iwe onwegokwe ebe mmiri si wee baba n'opi ụgbọgụrụ ụmụazị elibe nne na-achọ dibịa ihe ejeje nye 100,000 200,000 500,000 ka ọ wee lụọ ọrụ mmiri na ọrụ otu ilugburu onwe gị n'ọrụ mmiri na ọrụ otu nweta mpịawa agha ezigbote azụ ije mee what is needful ị nara eko agwakwala anụ and all this issue of any kparara m na-eme na ndụ ya gbajebe ebe dibịa ụfọdụ ndị dibịa na-agwadu asaise ụfọdụ n'ime ha na-ekobe bebe ịbakwara anụ na-akwụ ọraba ebe aba na-agba afa ma whatever agwaghị na 100,000 ka eji agba afa iweta yes ịbatakwala na ịbata gị ihe ọhụrụ a na-agwazi ike ya na-eme ịmara iwe ihe ma iwere ego ụmụ ihe jiri nri wee jeje lụwa ọrụ otu irugburu onwe gị n'ọrụ otu anyị lụrụ ya sins na ọkịta anụnwa achụgo ụmụazị n'akwụkwọ kịta anụnwa economy dị bad ka ịma na ị ya alụ ọrụ mmiri lụọ ọrụ otu nkwụsị asị na m ekwu na kredi ekwuwa ọnụ na nna ya salụwa ọrụ o nwere ibe eligide n'ụwa aligbuo agụ
ego niile a na-anatawa ndị a na-alụrụ ọrụ onwe ojugo ya afọ o meghiri ya zi na-echi niile ịfụtakwa ịchọwakwa onye ịnọkọta na efuru onye ya agba afọ o meghiri ya rabata online ịchọgharịba ndị ihe sendịlị nọmba ya ịya agbala afa ọpụta. So what do you benefit na yara agwa mmadụ kpọọ mmadụ si ya nke a wee eziokwu? First thing first, afa anara agba afa, solution anara agba afa, and onye ọbụla agbalịghị afa enyere solution agbaralịghị afa. So uche anyị ya adị ya biko nke a metụta m rinne. My brother n'obodo oyibo akwụbela ụgwọ ụnụ ya mana ọ dị ready inye m ego ka m jee lụọ ọrụ ya ọrụ. Nwesị ya mba. Nna ozi ebe m na-alụrụ ọrụ achụfụ n'ụlọ ịwailibazi away in the street akpalịghị aka deport. That means na ibe m na-alụ agazi nụ maka na ebidogodu deportation mba. Ịya asụgodo ụzọ from inside a na-amalụ mma a na-esi n'ụlọ malụ mma wee fụta ilo. Enwe some people na-akụ atị dị egwu na-akụ atị na-eyi $500,000 na-arụ mana ije ebebe ya lalalụ bewa mana a na-amalụ mma si n'ụlọ wee fụtaba ilo. So n'ọnya ka m na-agwa unu vidiyo ọzọ m mee post ya awụ maka oke ite, ndị oke ite na ndị oke ọgwụ. Ebe a ka m akọwatala unu ihe dị n'ibe a na-alụ. O nwere ibe ọzọ ba ya ekwu na-abụrụ na igwe kredo na-aghasalụ ọrụ 419 ọ iwe many of them na-eme. I am not part and parcel of I can never be part of it. Solve your family problem first. Onwezi ego mapụta na ijeje lụwa ọrụ otu ilugbulu onwe gị. Ekene m unu. Bụ ndị ọma na-ege m ntị eji m n'aka na afụcha anya vidio biko na aka shie vidiyo nke anụ nwa nke ahụ na ha sị shiekwanụ vidiyo nke a ka unu wee zọọ ndụ zọkwa mmadụ maka na ihe mmadụ na-agabiga n'ụwa abụọzi egwu ụmụazị maka na ihe bụ onye ebe nwata na-ebe akwa alụ aka nne ya nọ ya nne ya nọla maka ihe ọbụla bụ eziokwu ekwu gị anaghị na-ewetara unu na this channel biko eziokwu nke a bụkwa na ihe ọma abịa na-asị ebe eju na-asị n'ọlele ọma ka o ji aga n'ogwu anyị nwee werekwa n'eziokwu wee na-achụ unu n'efere mba ụwa nke anụ nwaanyị nọ biko ka anyị nwee nụ mgbe ọzọ.